Traditional Council of Chiefs na Belgium. Omenani Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalịsịa. Traditional Council of Chiefs na Belgium. Omenani Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalịsịa. Council of Chiefs, Omenani. Council of Chiefs, Omenani. Omenani, Igbo ga-adị. Traditional Council of Chiefs na Belgium. Omenani Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalịsịa. Traditional Council of Chiefs na Belgium. Omenani Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalịsịa. Kedu ife anyị ji kalịsịa? Mmekọ nwanne. Mmekọ nwanne n'ọnya bụ ụzọ. Mmekọ nwanne. Anyị na-eme ka nwanne olenu. Mmekọ nwanne. Fu abala ji anyị. Mmekọ nwanne. N'Igbo ka anyị si bịa. Mmekọ nwanne. Traditional Council of Chiefs. Mmekọ nwanne. Ọkwa nwa wuru bụ Nathan ọnwụọ nne ya ala. Enwe malị ya n'elu ụwa malụgo ndị ichie. Gbanụ gwu oji. Emesi olugbu Nathan chọba ọdụ ya. Onye si n'omenala Igbo enwere isi. Ịgbaga aja n'azụ onenu ụwa. Ife a bụ egwu Agbalanze. Ụwa bụ onye na-achị ya ọyịma. Ụwa bụ onye na-achị ya ị na-anụ ọnụ m. Eku dị na mbanya na-eyelu mmadụ. Ọyịma ị na-anụ ọnụ m. Lezienụ ndị odogwu Igbo ji bili na fabi na Belgium. Ba jikọrọ onwefe ọnụ n'elu ụwa m wee wube otu a na-akpọ Igbo Traditional Council of Chiefs nke dị na Brussels na Belgium. Ebe afọ ga-afa na-ezukọ wee na-akpazi ụka ọ ga-esi dịrị Igbo na mma. Asị na ọ bụrụ ụbọchị akụrụ ọka ka ọ na-epu. Mana nye bụ ụbọchị ọka ga-epu. Aṅụli ga-adị. Traditional Council of Chiefs Epunigo. Aṅụli weju ebe niile na Igbo na Belgium. Maka na ụmụaka enwero nne na nna fa na-akwụrụgwọ akwụkwọ na Igbo erika. Obodo fa gbapụziri mmiri adagụti ọnụ. Traditional Council of Chiefs na Belgium.
osisi na Igbo adakụ oji akụ n'enu ọjị na-epulu onwe ya. Traditional Council of Chiefs bụ oke osisi ọjị. Traditional Council of Chiefs na Belgium. Omenala Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalịsịa. Traditional Council of Chiefs na Belgium. Omenala Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalịsịa. Kedu ife anyị ji aba? Mmekọ nwanne. Gịnị ka anyị ji kalịsịa li? Mmekọ nwanne. Anyị na-eme ka nwanne ọkwa ịmale. Mmekọ nwanne. Ofu ebe ka anyị si bịa ana Igbo. Mmekọ nwanne. Ofu ọbala ofu elili onye ji anyị. Mmekọ nwanne. Iwe nwanne n'ọdụ elu n'ọkpụkpụ. Mmekọ nwanne. Iwe nwanne lụọnụ n'ọkpụkpụ. Mmekọ nwanne. Malụọ na nkewa dị ya. Mmekọ nwanne. Nwanne na nwanne libe nni onenu. Mmekọ nwanne. Na-ada ebute ọkụ. Mmekọ nwanne. Osisi bute ọkụ zelunie. Mmekọ nwanne. Zelunie n'obuzi nsi onenu. Mmekọ nwanne. Mmekọ nwanne ka anyị ji kalịsịa li. Mmekọ nwanne. Anyị na-elikọ n'ofu efere. Mmekọ nwanne. Na Belgium ka anyị na-achị. Mmekọ nwanne. National President Chief Ogbonnaya Nwoke Eze Agwụ n'Ikwu 1 n'Okposi Okwu. Ezi nwa si ọha ọzara na Ebonyi steeti wepụtanụ. Omerọra 1 home and abroad. Ngi bụ patron Igbo Union na Brussels na Belgium. President General Igbo Traditional Council of Chiefs na Belgium. Anyị amechefukwala ọlọye. Lolo Chigozie Ogbonnaya. Enyi di ya. Gabanụ n'iru na-egwu ada atụ afọ obulu ụzọ. Anyị emelozokwa National Secretary anyị. Chief Obale Henry Takan. Odogwu nwa mụchara amụcha Nosing Village nke dị na Manyu na Cameroon Division. An economics, financial controller and project manager. Co-founder of Manyu Cultural Association na Belgium. Campbell Veteran FC Cameroon Association in Brussels. Enye bụkwa Principal Workers Union Delegate of Audi Automobile na Belgium. Anyị emechefukwala ọlị ya. Lolo Obale Elsia Takan, CEO and founder Eslo na Belgium. Unu mmadụ Igbo nwere mmadụ na Mbazonia. Takan bụ ofu onye n'imefa. Our National Treasurer Chief Mrs.
Chinelo Brown Ogbede ọ masịrị eze ndị Igbo dum na EU ada Igbo niile na ịgbarịa m ọkalakwụ ọkwa nwunye odogwu anyị wee na-ekene ezigbo di Ambassador Maxi Ogbede ezibe ya na aṅụli 1 na-abọ Mbaise leba na olili na ụlọ enwere ọdịda Traditional Council of Chiefs na Belgium omenala Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalesịa Traditional Council of Chiefs na Belgium omenala Igbo na mmekọ nwanne ka anyị ji wee kalesịa n'ife anyị ji wee kalesịa n'enu mmekọ nwanne ọ gịnị ka anyị ji aba mmekọ nwanne anyị dị kupu azịza ekekọlọ ọnụ mmekọ nwanne mgbaji adịrị ya ọkwa inu mmekọ nwanne ka anyị ji aga n'enu mmekọ nwanne ka anyị ji bili mmekọ nwanne nnu na mmanụ na ode esizi okwu mmekọ nwanne nnu na mmanụ na o nwere ilo ma ncha mmekọ nwanne Traditional Council of Chiefs mmekọ nwanne ndị odogwu Igbo ji bili na Belgium mmekọ nwanne ka anyị ji aga mmekọ nwanne Chief Austin Chris Igwenna eze nnụnụ 1 na Belgium amatakụ n'ụzọ nke izizi ọfọ obibi ọchasị n'ọlụ First President and Founder Igbo Traditional Council of Chiefs odogwu nwere ojiji maji eze nnụnụ wesi m keneli elọlịa lọlọ Ifeọma Ogbuefi Igwenna o nwere asambodo BEd in English and French member of Association for Formidable Education Development n'Imo State Principal of Cars Spring College n'Owerri Chief Mrs. Chinenye Ezebilo eze nwanyị Chinyelugo nke izizi na Belgium ada dị ọra mma na ụmụ ajata olokolo ụmụ ehia the Grand Matron of Odenigbo Worldwide Founder ụmụada Igbo na Belgium Co-founder Igbo Traditional Council of Chiefs na Belgium Nne na-azụ ọra 1 CEO Nnado's Nigeria Restaurant na Brussels ada dị ọra mma lebe olili na inwere ọdịda emela ọzọkwa nwanne nke m ezigbo nna m ochie Prince Nnanna Eze Anọzie
ọzọ Igbo ndụ 1 na Belgium. Ọnwa na-eti eti nke izizi n'Igbo ukwu. Nnukwu nwesị Igbo ukwu wepụta ụwa. Enweze anọzie n'Igbo ukwu. Ife menaghị ka nna ya Chukwu maka na isi n'oke obi wee bịa. Chief Ikechukwu Owo Ezudo the second n'Ọzara na Nkanu. Enwe Owo na Nkanu. Osimuke n'ebe nwunye Lolo Helen Owo. Ada dị ọra mma n'Ọzara. Ife menunu ka nna ya Chukwu. Traditional Council of Chiefs bụ oke osisi. Oke osisi a na-eso eso n'ọfịa n'elu ụwa oke mmalụ ha. Ọfịa bụ na ifuru oke osisi ịmalụ na ọ bụ nnekwu ọfịa ọyịma ha. High Chief Pascal Onya onye bọọ aka ekpuchi ọnwa na Nimo. Aka ekpuchi ọnwa si mụ kenelie Oliakụ ya Mrs. Lynn Nelly Ugosimba na Nimo. Asị m na ife ameme unu ga-adị ka echi. Traditional Council of Chiefs nwere mmadụ na Alọchukwu. Alọchukwu ka nna anazi ọnụ n'ụwa m ka njekwudo odogwu. Maazị Chima Kanu odogwu si Ugwu Akume Village na Alọchukwu wee pụta. Achime Osimelo zọkwa na nwunye Mrs. Bridget Kanu. Lady B ife menunu ka nna ya Chukwu. Kedu ife anyị ji kalịsịa n'ụwa? Mmekọ nwanne Emekọ nwanne nya bụ sọ. Nwanne na nwanne libe nni onenu. Ada osisi bute ọkụ ọyịma. Osisi bute ọkụ onenu. Sebu n'ihe n'obu nsi. Mmekọ nwanne ka anyị ji kalịsịa. Mmekọ nwanne ka anyị ji aga o. Ife mekwana chi Celestine Chukwu. Omile 1 na Operator Nolens Potek Limited West Flanders na Belgium. Philanthropist both physical, spiritual and financially. Omile wesimu kenebele ole. Dr. Mrs. Doris Chukwu
mmekọ nwanne ada dị ọra mma mmekọ nwanne mmekọ nwanne o nwekwala asambodo PhD mmekọ nwanne psychology na University of Nsukka mmekọ nwanne mmekọ nwanne ndị ọma bi na Belgium mmekọ nwanne ka anyị hijikalịsịa mmekọ nwanne ka anyị hijikalịsịa enu na mmanụ na ọda esezi okwu Traditional Council of Chiefs mmekọ nwanne ka anyị hijikalịsịa Chief Michael Osakwe Dara Nnebuka one of Iseke Asian Kingdom. Ezigbo nwa Osakwe o wesi buke nebele ọlịa Mrs. Jennifer Osakwe obi dị ya welụkwanụ ịfụnanya na ọganiru wee na-aganụ egwu Agbalanze ka nnaba bịa kedu onye nchọ wee bịazie n'enu ụwa Mr. and Mrs. Oji Okereke Odogwusi ụmụ Okoma Okoko Item wepụta onye anyị ji James Ability wee mmalụ na Belgium, the pioneer president and patron Igbo Union na Antwerp, Belgium. Ife menai ka ị na-ayọ Chukwu Chief Chime Eze Ọkpọka one na Mbaise Asian Kingdom, CEO Top Trade nke dị n'Owerri n'Imo State. Ọkpọka si mụ kenebele ọlịa Lọlọ Chioma Eze ọma obi dị Chief Pastor Chidebere Ezugo Buzu Ọchake one n'Oko, Engibake Kpuchi ọnwa one n'Oko, CEO Chidest Investment na Belgium, Engibukwa CEO Chidest Investment Nigeria Limited, Head Pastor God's Kingdom Ministry na Belgium, onye ozi Chineke telu mmanụ. Agbalanze si na ị ga-adị ka echi maka na echi ada agwụ agwụ. High Chief Donatus Odano ihe rịọba nke izizi na Ụmụeri Okebo, Managing Director Full Time Good Time and Full Time Finance, CEO Full Time Travel Agency,
cargo, full-time oil and gas, full-time lodge and full-time stores. Kedị na Belgium. Egwu Agbalanze ka nchebu ụmụnede. Ụmụnede mụrụ nwa na Delta. Kedụzi onye nchọbịa na ụmụnede na Delta steeti? Double Chief Victor A.T. Dibia Igbo Aribens, Chief Omogo 1 of Mubi, Enye bụkwa Chief Anyaobi 1 of Olo Osisa. Odogwu mmasị ụmụnede wepụta ụwa. Enye bụkwa Chairman Igbo Union na West Flanders, CEO The Crips Plaza. Double Chief Wesimu Kenebe Oliakụ ya. Lolo Gimbia Rejoice Arimben. Asị na ogoli dị mma na akwụdie n'iru. Leba na olili na unu enwere ọdịda ma kolikoli. Traditional Council of Chiefs na Belgium. Omenala Igbo na mmekọ nwanne ka anyị ji wee karịsịa. Traditional Council of Chiefs na Belgium. Omenala Igbo ndị ọma o na mmekọ nwanne ka anyị ji wee karịsịa. Kedu ife anyị ji karịsịa n'elu? Mmekọ nwanne. Mmekọ nwanne nya bụ sọ ọkwịnụ. Mmekọ nwanne. Nwanne na nwanne libe ife n'elu ụwa mụ. Mmekọ nwanne. Na-ada ebute ọkụ n'elu ụwa. Mmekọ nwanne. Donye sisi bute ọkụ. Mmekọ nwanne. Zelu n'ihe n'obu nsi. Mmekọ nwanne. Ịfụnanya ka anyị jizi aga o. Mmekọ nwanne onye akwụ sọ. Mmekọ nwanne. Anyị amafu ebe ife chọrọ ime nwanne anyị. Anyị ayala ikwu okwu n'elu ụwa. Mmekọ nwanne. Traditional Council of Chiefs akaligo. Anyị na-agbapụ mmiri ọna n'Igbo ka mmiri lụta obodo na-enwero mmiri. Ụmụaka nne na nna fa nwụrụ anwụ. Traditional Council of Chiefs na-akwụlụkọ ụgwọ akwụkwọ. Oyimi na n'onu m. Mmekọ nwanne ka anyị ji kalịsịa. Mmekọ nwanne ka anyị ji kalịsịa. Ifeọma ka anyị na-achọ na n'Igbo. Traditional Council of Chiefs na Belgium. Traditional Council of Chiefs na Belgium. Ọganiru ka anyị na-achọ. Mmekọ nwanne.